Enwego mgbe m kpọrọ ogbuefi m chọrọ ihe osisho na my town mkpọ ogbuefi si na m chọrọ ọbịa ogbuefi si 1 million naira nsị ka ihe ewepụrụ m si 1 million 1000 I cut ọkọ. Now with this thing now ọ na-enye m zeal to grow ka ọ na-demotivate m. Ama m na o mere itiri 1 million naira mana ọ bụrụ na ọ Chifu Imo ka ị gbọrọ Chifu Imo ya ekwetiri na price ya mana voice o ji agwa gị ya gị nwa ya ejekwu gbahata ego laa na obi gị tinye the money kwụọ ya ọ na-asị gị nwanne anyị makwana I understand your effort eme you are trying but that is just it that is ihe nna ana ịma mfụ ọnụ ihe ejikpe ya ọnụ mana some ya eji ka ha gosi gị na ha ka gị subject ya gị to the level ị na-ajụ onwe gị ma ya erukwe to this level. There are some comedians ama ha mma na ha ma mụ na ha na-alụ na ha ma my capacity na comedy industry mana ha achọghị ime m associate until gịnị I jekọ event ha for my performance. Họta ha achọwazi a way of coming close to you they can grab. Most of them mechakwuru na-ezu my jokes nechakwa ya anya mgbachi nkịtị because I believe na gịnị everybody and ihe abịa na-eme m na-enye advice to upcoming comedians na-apụta work bagodi hard on developing yourself. Mana at times na-ewe remote na crack joke to my television ihe na-akpọ that thing building myself that time. Now after m na-ejechakwudo ebe ụmụada nọ na-anụ the intonation ya ka people na-abịa ha sị m na m na-play that role like na nwanne nwaanyị true ihe a na-akpọ personal building personal development because everybody can believe in you mana the belief you believe n'onwe gị is what will sell you to your audience. So build chazi onwe m all these things ihe need way platform ọwụghọ seminar ka nje tụgwara na ogbuefi na-akụziri m ka o si rigo stage AY ọ na-akụziri m ka o si ese skit ka ọ na-akụziri m ka m mesi wee mee people ha chi ọchị. You can't teach it na. So inwego the platform utilize ya because ana m agwa every celebrity mgbe ị nọ na your limelight mgbe ị nọ na your mgbe ị na-excel ịwụ celebrity mgbe dị hot mara that one day you will retire. Now your legacy we ihe ya sustain gị mgbe ị ya retire ka ihe the legacy people ị help pull up help nwa upcomers ị help then ọha nwa ya even after anyị don kwụsị igwu egwu taa anyị don sky na trend okay na trend because gị na o tinyego impact i nweghị choice than to love anyị dons because gị sometimes anyị dons onye izi bidoro ọnọkịta onye free na fans send isi their business this thing ka ọ na-post through ha ọ ya bidoro before other celebrities bido mewe ya he understand na ihe mere ihe ọwụwụ gịnị his fans and ọwụghọ only the gịnị onwe onye ka ya ji contact mgbe o celebrate I think 10 years on mic ya ịbịa dị ifo na men bịara o ji men o ji contact mana o choose to mingle with gịnị ndị fans wụ ndị ogbenye that is life. Mana I put it to you ịmana esi na idelo ogbuefi message na ịchọ iso wee mee ihe ọsịghị ngị delo onye ọzọ you go back to him or bịa ignore gị. I think this is actually the whole foundation. I think you're angry because he ignored you. Don't you think so? I think I'm angry because he ignored because the reason in the chat via how can get perform on the event. I just wanted to know na ihe o dere na Facebook. No na-use na chukwu agọzigo ya na ọ na-use you to carry everybody along na ọ na-etikọ ya upcomers chat kwune ya asa na upcomer ka mma na oyi eti inu m easily o tinye hom that means na ndị o tiri wu show off ka ọ chọrọ ime. Koyi Gasona bụ your greatest of all time when it comes to content creating na Southeast. Ọkwa Black Abino. Abi? Yes. They are good, especially that onye ahụ. Ha nwa ndị mma na ha anọkọtabe one day were page ha gbawa saga or saba ndị mmadụ okwu. They specialize ha base na comedy na-ese ya back to back. Nke ikwu okwu saga ịchọ ọnụ ịkọm ọnụ direct ma ọ bụ ịgbọ m afa na ka mmadụ na mmụọ ka ị na-agwa. Black Abino na onye mma ha na-eme ọfụma. Black Abino, yes, I give them the credit. Mụ na ha work kogo. I confirm na ọ na-eme. Yes. Ndị be anyị ka nọ na gbam mụ na Maasi ka nọ Maasi na nchịkọta achọrọ m enwe na-akpọ take your time omeke ọbụna onwe ihe ịchọ ikwu nna ajụrụ gị ma ọ nwe onye chee ịkọ ọnụ ma onye chee ịkpọli ma onye chee ikene ma onye chọọ inye shout out
ma ọ bụ ndụmọdụ ihe ọ bụla ịchọ ikwu nne metụrụ aka, this is your time to actually touch it. Biko, go ahead. Now we'll go to the level of gịnị obodo mmadụ inwe content, as in inwe the talent, inwe content creator, a comedian, or inwe passion for something, one thing, but the people now support here back here up another thing. So you can have all the talent and once you want people now back it up, and the name people now back it up, no matter how back up outside you will always value backup home base in Yenegi. That is him na kill go die na Anambra State entertainment industry, because even in we grow your people self I'm holding in a grow outsiders and affair in a grow, because I could remember na people that made me who I am, which are outsiders on the from my talent invented in it. And many shout out somebody like Ebu King, Ebu Kobaleube, Akana Akwa Ibu, or somebody for the talent support I will only watch here, man. All man, you need something. Yes. Now I give credit to Mele Kulobia, Jesco, his family. Like my co-wife said, Teresa, his Munye Jesco, which is Nne Jobizaza, our biggest fan na their family. I can testify. Each event to Omelo ana chinya ya akwa. Mana Teresa na akwa separate up and down. So he hold chinya ya ogini. He don't want us to begin I bataka I de ka an outsider. He valued us like family. Or just again, like my co-wife said, security ade kwe ka afu hanya. And I can't blame Jesco. Nah. Maybe he invest in our life because only ike dị ya na mindset. Mana ogini ihe nwoke bukari free station no ne ka onwe na Nigeria. And onwe ike na-eche maka free station ya nọ n'Owerri ma ọ na-ada agwa ya na onwere ebe anadapụtakwala. Ọ na-manage oil, ọ nọ into building material. And ama m na ana m ewe iwe na Jesco help be m ebe mma na onwere ike my letter nka na-ede for help. Nwee ike mgbe ọ na-abata rube Jesco na mmadụ 1000 na submit go. Ma ndị na-akọchara ya na ha nụrụ chovel. Pa nọ n'ụlọ ọgwụ for help. So there are a lot of things. And ama m ya na somebody one day he may gịnị turn around say mba na ekwesịgo turn by turn. Na ana m enyekwa ana m ekerekwa mmadụ dịka High Chief Uchechukwu na-egbu ihe mbara ya wee ego dị n'ọfịa. The man taught me some things na ịkpata ego one thing, ịdị humble ma ịkpata ego wụla another thing. Now the growth of every rich man will how humble ịdị. Because onye ya wee fe ma mma na o ji ego ma na orori nwoke kwadoro ọfụma oji agbara ise eme ọgọ, oji moto eme ọgọ, oji une eme ọgọ. Mana efe ọ na-anyara onwe nwa Highlander ya onwe ọchọkwu dị driver orugo ọ batago ego iji convoy na-aga mana o need ho kama o yeme ya convert ya the money buru rice ke ndị mmadụ kama o yeme ya somebody ya wee bịa na estate ya lụkata ọrụ ọfụ na ya na-agba moto too much abịa ọchọ ofu a na ya rụọ ụlọ chinye gị key. So he entered into my life even mgbe ọ dị ka eke dịka anwụ mgbe challenges dị too much, he was there for me. Now I'm making with somebody like Prince Chuks, that is in the Wabalangada Boruchi, if in Enugu Kunumuri, a Jumodo na South Africa, or somebody believe in me. Kosi and Yamoro MCO would event or Soroya or the men or Soroya be a dear, or ya bogi Maasi. Send the account number here, Jolwe Bedona, because all trust will believe that I must deliver. And apart from that, each year or batala. Oh, you have bomb na have support or to your ministry. To your ministry. Now, all these things you can imagine. But now, if you're my hometown in Kulobia, and I'm all MC now for over 3 years. All MC in Jere. Onye Kulobia nyenim. My reason. Or one had the bad. Or one man only how can I afford kwa nwa buy? Hey, mba ya gbagotewe. Man, others, outsiders, in top all MCs here, Lagos, mechada yourself, Balezi Buego Nata. Emechagom MC, man, the Kuba Mongo top or 300,000 na pay money. That his happiness when on stage his guest, on stage his crowd till from the beginning till the end. Now, one MC Biala Yego. A so manandi ya umbia neku, ituwekwe go biatu, even adema bon one fan occasion. I believe when I crack a joke,
Iya dị motivated ịbịa tụme ego ma ị ga tụwe celebrant ego. That is what makes me an MC. Imegori sure na nlụrụ MC ma ọ dị gịnị accurate. Onye kpọrọ ga-adị happy that gịnị you entertain his gịnị audience well. Now, I think that strongly fan base we hear mmadụ I need carry your people. So ihe anyị na-erite ndị be anyị wụ na ịgbafete Maasi kwụsị ọsị kwe mana kọmentrị m na peji gị bọsị ya nke ikwuru maka Ogbuefi kwa agba ya na nga ego one ka maka gwụrụ gị goene m mmanya ọ nakwa ha ajụ ma Facebook a na-akwụ gị ụgwọ but ha na-afụ liking and the cheer one cheer ha nyere gị like gịnị na ọgbọ ikwesịghị ịgbawa moto ọfụ gị chenji akwa site na ọ like na your video ka iji godi akwa. That is how ha na-esi afụ mana outsiders believe more in you and eji m ohere a na-agwa all content creators hapụcha anụ na Facebook na-akwụ ụgwọ nna inyo ọwụ na ọ dịghọ gị n'akara aka ịchọ ihe ọzọ ihe alụ. Everybody want to become a content creator ka onye ọnwụ na-amaba ka ejevute ike ma ndị ma ihe ha na-akọ ma ndị ha ama ihe ha na-akọ ma ndị ji abatazikwuo nna anwe ihe wụ na ike agwụ na ịbata Facebook ihe a ka o ji amekọta ana masị na ọ iwu a ka maka ji awa wekata iwe post of view ndị Nigeria because the man achọghị inye anyị monetization ọ na-atụ anyị ụjọ ọ fụrụ the way isi achụ dị ego na this man nye anyị monetization o ya enye anyị room monetize wa mara sometimes dị na Facebook one day enwere ike ihe akịkwa Facebook ya ọ na-akpọzi na phone asị ya na hedo ya bịawa na Ọnịcha ọ gbara flight bata Lagos bata Ọnịcha na-ajụ ebe o ji abịa ka o nwetakwa Facebook password ya na wakwa because ọ fụ na Nigeria were mkpa ha niile bo na the monetization. Imagine onye be ha monetization mana anyị na-earn more than countries where people ọ na-akwụ ụgwọ ya nwa na-akwụ n'ụgwọ ma how many people ọ na-akwụ ọka onye ọwụna even ma mma onye nụzie nwaanyị na ọgwa die even ka esi ete osizi nwaanyị na ebe esi ya nne mma anụ gị mana ihe ekwetekwe na mana gị ihe na-eme content ọ gbacha ha nkwụ nwaanyị nata osi nri o nwere ike ọ wụrụ ndomi ọsị ya ngwa na-eri ka na agba egwu they want to make money o mezikwuo ha sọmọ na-amụzikwa ụmụazị bịa awụ ha ncha niile na Facebook awụ ha ncha niile na content creating onwezi onye nwere time ịzụzi nwa because a na-achụ ego Facebook ọ dịghọ normal because na Nigeria everything ọ na-akwụ ụgwọ ọkwa ewepụtara nke a na-akpọ tapping my father enwe ha Android phone wụ na osobe tap everybody na tap ka atapụta ego na enwere ike tap kata that people generated that tapping nwere ike ha dị real mana the rate people ji tap bazie ya eme ahụ echewe echiche ka egbuzie ndị awayo because everybody want to tap ifuzi obere nwa ogoro phone ọ charge ya phone load ọ na-tap so we take everything anyị na-ebu ya n'isi onwezi onye na-achọzi iwepụta time work on himself place a value n'isi onwe ya. So I think with this few corrections entertainment achọrọ m ịga na movie abịa na movie wugodi -1 ebere ka na-emekwa ụmụ ndị na-enene Nigerian movie I don't watch film ji ahụ before na ewepụta scene 1 amaghị ihe ya end ya ịfụ ha Diamond Okechukwu ọwụ Prince ga-efo Destiny Etiko ka ọwụ village champion ịmana na onye anụ ya n'ikpeazụ ka ihe na-enene. So and that is why before he meet a standard because ihe mere ndị ọcha ka ji ebite ya enweghị ike ibido before ị ghọta film ndị ọcha ihe nenecha to the last and again they took their time ha na-etake their time ese video kịta everybody want to become a producer kparị ha ya n'oti onye ha major role ọ na-ade script dobe ọ ya gburu Junior Pope ka onye ọ na-amabata ka eje produce we ọ nwakwa ha ma ọ dị financially capable ipitie then ọ bịazi ọ na-echutuzi ọ na-ama na-ejizi time with ego dị ya n'akpa ị na-afụ ya o chutuo movie 1 week gịnị ka ọ na atịta ọ na-aba because ọ ma na Yul Edochie nọ karịa 2 days ọkwụkwọ ụgwọ họteelụ dị 3 days so ọ na-arọchi Yul Edochie ka ọ tụọ ya ngwa okwuteghe mba ka egbubi isie so they just want YouTube to pay ha dey emezie like no passion to entertain you ha bịaziri face the monetary aspect of it. That is why everybody ịbatazie na YouTube efu ha Destiny Etiko na the next thing ya afụ gịnị produced by Destiny Etiko efu Lucidona nke ụmụ nwaanyị ugodo otu ọhụ ka ha bịa because ịchọ isel as a female na movie industry na ịlụghị ike ị na-egwu egwu ihe je rụọ ike ahụ ha ike enye gị rolu
and ha bịaziri because ọ na sometimes ha ụmụ nwaanyị rikata ego mekata investment ana m ajụ ma na-eji ụmụ nwoke ụgwọ ọ na-ada akwụ ndị ụmụ nwoke ụgwọ so ụmụ nwaanyị ka a na-akwụ so ịfụ this thing ịfụ na ha abịago werezie gịnị ha abịago were their personal life nke na-agbazi achawa o were movie cover ya mana senators niile nọ n'obodo a ọ machakọrọ bọsas ha niile ịfụ ya ọ na-aba ndị ambassadorship deal ọ ihe a latara n'ọhụ ụmụ nwoke a na-ata afọ isi a na-acha ha awụ so with all these things we are not ready to grow now and enwezikwu respect ịwọchikwu na ha na-anwụzikwu ka ọkụkọ because sometimes ụjọ bịa atọ m sị ha ndị anwụkata dị bata na comedy industry ha fa ka anyị eso nwa and ịwọchi fụ na ha ncha niile na drop isi small na-abata content creating ha ncha niile A to Z everybody na-awụ movie star na-esezi comedy because I can bet you na in the next 5 years na comedy rule with entertainment industry content ye rule with entertainment industry but movie is a content too now movie onwe ihe wona social media content o kan nwere you can imagine na minus YouTube onye elu na ati lụọ na cassette buru pụọ n'ahịa gị jegoro watch ya and afuku mu di pay dị na ya because minus YouTube paying you ebe ịmakwa na that movie ị na-show na African Magic na-show ya every day igoro subscribe na watch ya ị ka nwere time ịgago ya n'ahịa and the one time ịga na YouTube so if na everybody now focus on getting nke 10 minutes or 4 minutes or nene na Facebook TikTok or they happy that is the people and ha hotago the game na shift nwayọ all those top celebrities anyị na-enegara anya na Nollywood ha sozi anya ọzọ content creating na ma nke ma ihe ọ na-ese ma nke ama ihe ọ na-ese so na ọgwụgwọ kwem n'ọnụ ndị ba unu anụghị ya ọgwụgwọ Maasi n'ọnụ because mana agwa sị na ife ada aka ebe ọ na-adị ọgụrụ ya n'ọnụ all time ka ị na-enwere ndị be anyị ka anyị kpọọ ya kpime ebe a ka anyị chịkọ ebe afa nka bụ Dr. Odogwu ya mbaba tupu Maasi asịkwuo na ngụkwu dọkịta m ego na nkwụrụ ụgwọ gote my doctorate degree ngwanụ akwa ọ banye ka ọ dị n'ụbọchị ọzọ